Miss Anna TV. Onye ka m kene? Nnọọ ndị enyi m, kedu ka unu mere taa? Ihe anyị ga-amụ bụ nkọwa onwe. Nkọwa onwe, self-introduction. We'll be learning how to introduce yourself in Igbo language. Onwe, self, nkọwa, introduction. Nkọwa onwe. Ndewo. Ndewonu o! Aha m bụ Ogechi. Ndewonu o! Aha m bụ Ogechi. Hello, my name is Ogechi. Adị m afọ 5. Adị m afọ 5. I am 5 years old. Abụ m onye Naịjirịa. Abụ m onye Naịjirịa. I am from Nigeria. Abụ m onye Naịjirịa. Anọ m na praịmarị nke mbụ. Anọ m na praịmarị nke mbụ. I am in primary one. Ebi m n'Abuja. Ebi m na Abuja. I live in Abuja. Ana m agụ akwụkwọ m ugbu a. Enwere m ule echi. Ana m agụ akwụkwọ m ugbu a. Enwere m ule echi. I am reading my book now. I have exams tomorrow. Ka ọ dị. Ka ọ dị. Ka ọ dị. Goodbye. Ka ọ dị. Ndewo ndị enyi m. Amara m na unu na-amụ nke ọma. Ngwa ka anyị mụgharịa ya ọzọ. Cheta na ihe anyị na-amụ bụ nkọwa onwe. Nkọwa onwe, self-introduction. Ndewonu o! Aha m bụ Ogechi. Adị m afọ 5. Adị m afọ 5. Abụ m onye Naịjirịa. Abụ m onye Naịjirịa. Anọ m na praịmarị nke mbụ. Anọ m na praịmarị nke mbụ. Ebi m n'Abuja. Ebi m n'Abuja. Ana m agụ akwụkwọ m ugbu a. Enwere m ule echi. Ana m agụ akwụkwọ m ugbu a. Enwere m ule echi. Ka ọ dị. Ka ọ dị. Ka ọ dị. Ndewo ndị ezi enyi m. Amara m na unu amụtala nke ọma. Ngwanụ ka ọ dịkwa mgbe ọzọ.